Ask. Here's my king. Barrister, Doctor Ambrose Emeka A. Afụdị gbafogoro gị ya. Oh, chọọdị. Nwoke kwuru ife akwụnụ. Nwoke bụ mma. Nenegodi imi ya. Ebube nwoke dị n'arụ. Ọ na-ebecha. Ọ nọrọ mana presence ya dị alive. Eze oyibo Oraukwu. Efe mana nwoke ka efu. Onyinye Chukwu nyere Oraukwu. Ọ bụrụ n'ọnụ nọ ife ma nwoke mere ka eji ama ya. A sị na ebe onye ezi omume na-achị obodo na ndị obodo na-enwe ọṅụ. Isi na ọ dịzi bluff. Otu a ka ọ dị. Maka na mmadụ na-achị obodo ife na-esi obodo sere ya. Nke bụ eziokwu bụ na eze bụ ilo mana ilo ama nna eze. Maka na isi na-ebu ogidi na-ebu ogidi. Isi na-ara ebu ogidi bụrụ ogidi onye kwopi ya onu. Onye na-ekwekwe nwekwara ife ọ na-eme. Otu a ka ọ dị. Maka na ụdị ya bata ada egwu. Ọ vintage ka m nọ ya. Ọ Chukwu. Ọ bụrụ taa ka o bido. Ọ Chukwu. Ọ ife dịbalụ gboo. Ọ ife dịbalụ gboo. Ebe a Royal Palace. Kingship have been here all this while. So this is the first palace. The first palace is here. This is where the kingship started. Yes. So you know you put the vintage house. This is stone house. Yes. So everything about kingship is royal. Look at it. Yes. So it's a symbol of what? Nke my father. Okay, nke your father. All rule na 1976. 1976. Mana ọ bụrụ na ọ dị etu a. Okay. Na anyị nwa modernize ya wee dị etu a. Mana the whole building etu a keta ogologo ahụ anya walụrụ ya. So mana unu ka ọ bụkwa mgbe a. No, it's two-story building etu a. Wow. Mana ọ dị normal two-story building na-arụ. I message ya modernize. Masịkwa na-abịa n'Oraukwu kịta na o nwere ndị anyị eji tụnyere ha family maka na anyị dị more united. Ọ bụrụ ọnụ ka na-etu bet. Ọnyanwa puluru onye ọbụla together. Anyị wee jikọọ ọnụ nwa. Anyị nwa bụkwa ụmụaka na-etolitekwa na-atara anyị kwa to keep it. Onye adị ka mma asị n'ife ọrụ karịsịrị. And then abịazịa n'Oraukwu. Tomi onwekwa family dị n'Oraukwu ya asị na erighị ego ya. Onye ọpụta kwuo ka nkọwarị etu o siri. By one way or the other. Hello guys, this is Ketu Loti. We're live and direct in Oraukwu, in the Demili North local government of Anambra State. We're here to show you around and tell you great history about this town, this community. This is one of the community we have to talk about in Anambra State. They are doing absolutely well. In short, if you look at here, you know that now let me show you their mottos. Come. See it. They say, welcome to Oraukwu Kingdom, the land of great. So those people are great people. And look, if you just look around, let me show you just example. Look at it. This is Barr's Tower. Barr's Tower. There's a Barr since 1985. So look at it. This is somebody's village. So you are just coming to someone's village. You stop and you saw 1, 2, 3, 4, 5-story building in a village or town. How will I call it? A community. Okay. And you see this side also. Everything here now show that this is a what? Great, the land of great. Let's go in and we'll go to show you different places and people you have to know and the great people from this town and the palace and even the former king and the current king. Everything you need to know about it. Subscribe to our YouTube channel. Follow us in all our platforms so that we will show you this beautiful city. So we are here today. Not many people go here. Ketu.tv. Go here. You don't know that. No, if I can. So we are here today because of Chief Sondoko, Chiyelueze, and other Susie Otto, on our Ketu.tv. No, we have been going all over the places. Come and show my place, Oraukwu, and we are here today. Susie, in my final, let's go. Let's enter this land of great Oraukwu. We have heard a lot about this town, how developed it is, how beautiful it is, how the roads are all tight, how everything is amazing in this town. So follow us. Let's go together and explore. Let's go together and tour this beautiful town, this beautiful city, this beautiful village. Let's go, man. Oraukwu, here we come. Afa m bụ Chiyelueze Igbo. Onye echichi ka m bụ. Ikwele Chiyelueze. Aka eze Oraukwu. Aka ji ọfọ jide akụ. Ọmụnwa bụ nwa nọ n'obibi Igbo Anịka na ama eze dị n'Oraukwu. Abịa n'Oraukwu niile, abụrụ m onye zola ezo. Abụ m ezigbo nwa afọ Oraukwu. Echiri m ọzọ Oraukwu. Echiri m mbido ọzọ bụ ọzọ ụmụnna.
chikwazie ọzọ Ikwele bụ ọzọ tụlụ ugo dị n'Oraukwu eji ama onye a ga-asị Chukwu mere nnukwu amala. Abịa n'Oraukwu niile enwelu Enuoha nwee Uhuani. Ọzọ Ikwele a na-ekwu ndị Enuoha na-echi, ndị Uhuani na-echi. Ikwele nke mbụ Ikwele Enuoha, mana adịrọ eke abịarọ m ike eke nọ iji kọwaa ka o doo anya ya otu esi eme Oraukwu anyị bụ ofu. Abụ m onye ama eze. Oraukwu bụ nnukwu obodo. Onye bụ igwe Oraukwu bụ His Royal Majesty Barrister Dr. Emeka A. Ọnụọra, Igwe Chiyelueze nke abụọ. Eze oyibo ka ọ bụ. Onyinye Chukwu nyere Oraukwu. Onye udo. Chukwu ji amamife wee chọọ ya mma. Oge ụfọdụ ọ na-adị ka Chukwu a na-egbu pasha, mana mma na Chukwu ahụ egbu pasha, maka na nnukwu obodo dị ka Oraukwu ga-adị mma ka enyefe igwe dị ebube. Igwe anyị dị ebube. Ọ dị ebube na mmụọ, ọ dị ebube na ife. Ọnya ka anyị ji onye Oraukwu ọbụla fụlịa a na-enwe ọṅụ. Kemgbe ọ ligokwala n'oche, Oraukwu na-aga n'iru. Oraukwu na-aga n'iru. Mụnwa bụ aka eze, ana m anọdobe ya. Abịa ka esi chi echichi n'Oraukwu, enwere ọtụtụ ndị echile ichi dị iche iche. Igwe anyị gasị Onowu a na-eso ya, ndị obi a na-eso, ndị ichi a na-eso, ndị echichi a na-eso, mana nnụ igwe nnukwu nso. Aka eze, onye ọbụla bụ onye Igbo amalaghị ife ọ pụtara na otu anwa ka ọ dị. Dịka otu anyị nọ kịta, anyị kwesịrị na anyị ga-eje kpọtụlụ igwe, mana ọ nọ obodo oyibo kịta, ọ na-agba ogologo olukwa obodo oyibo. Ịma dịka afịa si dị eze oyibo, ọ na-agba ọ pụọ, maka na ịma na onye njepụ ka onye isi awụ ife wee malụ. O jepụkwa ọ malụkwa otu ụwa dị, malụkwa ebe ụwa nọ, ọ natakwa obunatakwala anyị ya. Kemgbe ọ chịbara Oraukwu, ọtụtụ ife dị ebube na-eme. Ịbata n'Oraukwu kịta, isi na-ebu onye aka na-akpa, anyị emele gị ebele, maka site na ọchịchị igwe a, ebe niile ịfụrụ n'Oraukwu, ọ bụrụ ndị kwuru okwu asị na-abọ ọgụlị abọọgụ, ihe a na-akpọ CCTV, ọ dị ebe niile. O nwedị ife ime n'Oraukwu ka ị gbanarị. Ọ akọ na uche Chukwu nyere igwe, ọ na-agba mbọ afụ na-emeli ya, a na-aga n'iru. Ma ebe zogasịla ezo, iche na izoro ezo, CCTV dị ya. Sekuriti Oraukwu dị high. Anyị ejiri ya etu ọnụ, kama nọọ ife Chukwu ji eme ka m na-ekwu. Inene Oraukwu, ọ dịka ị nọ obele obodo oyibo, ọ dịka ị nọ na London. Ebe ọ bụla ị pụtara ụzọ dị ya. Ụmụ Oraukwu fa wepụtara obi fa, maka na ịma na ezigbo eze nọdụ n'ọchịchị, ndị obodo a na-enwe ọṅụ. Ọ bụ na igwe abụrụ ezigbo igwe, onye kpata ego debe na ya na akpa ya na-edozi sobi ya, mana maka na ọ bụ ezigbo mmadụ, ọ bịakọtala ụmụ Oraukwu na ya chọọ ka eme ife dị otu a, agbakọ aka na-eme. Kolota o kwuru na tupu arọ ọzọ bụ 2026 a na-agwụ, na ọchịchị obi ya bụ ka Kolota gaa ebe niile. Ịma na ife ụwa aka niile aghaghị nha anya. Enwere ogbe ka ogbe ibe ha nwee ego. Ndị a nwere nnukwu ego, ịbata n'ogbe ha kịta, ọ dị ka asị na-etelighị ya Kolota. Ndị a nwere nnukwu ego, ịbata n'ogbe fa kịta, eteligo Kolota ebe niile. Ma ebe ịma mma na Kolota ya aba, Kolota dịzi ya. Igwe wee na-ayọzi ndị ọ dị ka anyị na-aga enye aka n'Oraukwu bụ Oraukwu, anyị na-emekọta ife ọnụ. Igwe na-agba mbọ ka anyị were ofu obi na-aga. Ịma na anyị dị ka ukwu Aiza, ndị ilu ama mkpaji nwe anyị. Ọ ife Igwe na-agba mbọ ya. O wee ebe a na-eje kịta aba ebe sie projekti nke this year, next year otu o si dị ya n'obi amakwa m, mana m nwere olileanya kwesie ike na next year ife ọ ga-agba mbọ ime ya bụ ka Kolota gaa ebe niile. Ịbata n'anyasị n'Oraukwu, street light juru ebe niile, solar street light ebe niile. Ọ ka oje obodo oyibo natakwa otu ọ fọsịkwa ihe dị mma okwukwu ya. Onye ọbụla a na-agba mbọ, ndị ọbụla n'ogbe fa. Ịbịa kịta n'ogbe ọbụla onye street light adịghị, ọ dị onye ahụ ka ya sị na ha bizi n'azụ obodo, fa na-agba mbọ ka fa tinye nkafa. Ịbata n'anyasị ebe niile, ị na-aga ife ụzọ kpata na ịbata n'Oraukwu, ọ na ma 10 ihe anyị ji anaba 10 bụ nọọ iwu anyị tiri eti, onye ọbụla ga-anaba, maka ndị Oraukwu na
fa na-asọpụrụ iwu. Oraukwu bụ ezigbo obodo. Ewepụ ya ma 11 na ị ga-afụ ụzọ na-aga. Pin gị daa naanị n'anyasị na Oraukwu ị ga-atụtụrụkwu ya maka ị ga-afụ ụzọ. Street light dị ebe niile. Ọ na-agbazi mbọ ka ha kwalite mmekọrịta ụmụnne. Ọ na-ekwusi ike na-ayọ Chukwu nye gị ịtabele nye nwanne gị ka ọ tabele. Obi anyị ji aga n'Oraukwu. Onye kpatara na ịbata n'Oraukwu. Oraukwu ị akpọkwa ya village mana ị ga-afụ ihe dị ma 7 stories building. Ịpụta ọ dịka asị na ị nọ na Ikoyi Lagos. Skyscrapers ọ dị n'Oraukwu. Ọ maka otu Chukwu si wee nye Igwe amamife o wee na-edu Oraukwu maka na onye ndu ka ọ bụ ma akwụkwa na onye ọchịchị onye ndu maka onye ọbụla na-abịa ebe ịkọsara ya o debere gị ntị. Onye anwa bụ onye ndu. Igwe bụ onye ndu. Ndị obi ya na ya na-alụkọkwa ọrụ bụrụ ndị ndu ndị ichie ofu aka ahụ. Achọghịzị m ikwu maka PG. Ndị PG niile na-abata kemgbe Igwe ji wee bata nke bata ọ dịka asị na ya na ya n'ofu ajenda ka ha ji bịa maka na ha ajọ mmadụ ga-afụ ebe a na-ekwu ezigbo ife na-emebisi na-eme mmekasị. PG nke bata ya na ya kpasịa nkata fa afụ na ife a na-ekwu bụ ọganiru Oraukwu onye ọbụla etinye aka. Ọ kwụrụ nya ka ọ ji bụrụ na ị na-aga n'Oraukwu ọ dịka asị na ebe niile bụ London. Ọ maka ofu obi. Ka m kọwakwuo obele maka mmụnwa. Abụ m onye ejije. Ọ bụ niile ekiligasị ejije dị iche iche. Ana m eme ejije na bekee a na-akpọ ya movie. Abụ m Nollywood artist. Ana m eme ejije Igbo rinne. Ọ bụrụ na m ara emenwu nke oyibo, I speak very well. I'm a graduate. I am well lettered. But I take pride in Igbo culture. Take so much pride in Igbo culture. Anything that has to do with Igbo culture gives me great joy and fulfillment. Onya ka ọ ga-awụ na-asụ Igbo dịka ma na-eli nri. Ana m asụ Igbo na-eli Igbo ka na-eli nri maka na o si n'obi wee pụta. Maka na ndị bụ ndị Igbo bụ ndị agọziri agọzi. Ọ ụmụ Chukwu ka anyị bụ. We are in the palace of His Royal Majesty, Barrister Dr. Emeka A. Onuoha, Igwe Chiyelueze II of Oraukwu Kingdom. Here is the palace. We arrived here. His Majesty, with his permission, we are here. Okay. He's not around now. So you can just have a view of our palace. Oraukwu is a great town. Yeah. And if you see the palace, you can tell yourself that So it's not a mean town. It's a blessed town that you have come into. I cannot even say because I'm speechless. It's a Chiyelueze Palace. Okay. This is The palace of His Royal Majesty, Igwe Chiyelueze II of Oraukwu Kingdom, Barrister Dr. Emeka Onuoha. okay. Yes. Obi Ezejele. Obi Ezejelue. Okay. Ezejelue Palace. Okay. Yes. So that is the name of this palace. Yes. Of the Jesuit Palace. Ezejelue. Palace. Ezejelue. Okay. Ezejelue. So we'll go back. Yes. Okay. The kingship has finally reached its destination. Wow. This is massive, man. Yeah. And then, who is Here's this, my if I king. may ask? Here's my king. Barrister Dr. Ambrose Emeka Onuoha. Afude Mafogoro Guinea. Oh, Chwadi. Huh? Nwoke kwuru ife akụlụ. Nwoke bụ mma. Nenegodi imi ya. Ebube nwoke dị n'arụ. Ọ na-ebecha. Ọ nọrọ mana presidency ya dị life. Eze oyibo Oraukwu. Efe manọ nwoke ka efu. Onyinye Chukwu nyere Oraukwu. Ọ bụrụ n'ọnụ nọ ife manọ nwoke mere ka eji ama ya. A sị na ebe onye ezi omume na-achị obodo na ndị obodo na-enwe ọṅụ. Isi na ọdịzi blọfụ. Otu a ka ọ dị. Maka na mmadụ na-achị obodo ife na-esi obodo seli ya. Nke bụ eziokwu bụ na eze bụ ilo mana ilo ama nna eze. Maka na isi na-ebu ogidi na-ebu ogidi. Isi na-ara ebu ogidi bụrụ ogidi onye kwopụ ya onu. Onye na-ekwekwe nwekwara ife ọ na-eme. Otu a ka ọ dị. Maka na obi ya bata ada egwu. Ọ vintage ka m nọ ya. Ọ Chukwu. Ọ bụrụ ọta ka o bido. Ọ Chukwu. Ọ ife dịbalụ gboo. Ọ ife dịbalụ gboo. Ebe a Royal Palace, kingship have been here all this while. Ma mgbe emelụ ife unu kpọlụ ka ife unu kpọlụ ya nke a ndị ọcha na-enye warrant Warranty, okay. Yes, ebe a ka enwe Kotuma of this zone. Okay. Yes. So His grandfather is a Kotuma, that is ndị na-achị achị mgbe ahụ. one of those chiefs. Oliver Mekosi ife. Warrant chiefs. Yeah, I know. Yeah. Okay. So and later we're not take as well. That is how it is. Oraukwu is a great town. That is why they call it the land of great.
with men and women of high personalities, men and women that is doing well in the society. But there is some things that is lacking in this town. The one of it is that Oraukwu doesn't have a functioning hotel. As big as Oraukwu have 8 villages, but there is no functioning hotel in this great town. Oraukwu doesn't have a single police station in the whole town as big as Oraukwu. Oraukwu doesn't have a functioning bank in this town, a town with 7-story buildings. Oraukwu is a town that needs distance, bank, police station, and hotel. At least visitors can be able to have a place to lodge. My people of Oraukwu should look into this aspect. Look, as we're in the palace of His Royal Highness Igwe Akanegbu, Igwe Ezoba the First, Igwe Oraukwu. We are here to meet his son, the Crown Prince, who is here waiting for us. We are here to meet him so that he give us a brief history about this great man and this great dynasty. If you look at this place, you know that this is a place of a great man. So he was the Igwe Ezoba the First, Igwe Oraukwu. And he did a lot to his people before he passed on, before he joined his ancestors. So we're here to tell the story of the man. He was a businessman, and he created a lot of impact in this town. He trained a lot of people, and he contributed a lot to the development of this town. And if you look at this place, you know that there is a Ife, there is light. So he is a man of unity. And looking at this place, you know that they live together. That is the hope, and that is the home of unity, the home of being together. These people practice what that is what Igbo people are supposed to practice. It become if you know about every friends, one again. In our favor, we don't need to tell you how great these family are. They are doing very, very well. In our fair. So let's go and we'll meet the son who will give us a brief history about this great man. Let's go in. Mụnwa bụ Prince Ogoo Akanegbu, Eyisi Nnanyelugo, nwa His Royal Highness Igwe Akanegbu, Igwe Ezoba the First n'Oraukwu. Nna m bụ Igwe Ezoba. Nne m mụrụ ya na 1923. From 1923 ọnwa na 1986. Ndụ obi n'elu ụwa. O tolitere as nwatakịrị. Ya na the uncle Julius Akanegbu biri na Nsụka. Eventually emesịa ọ nata oge ọ dị ebe 12 years. O nwere nnukwu arụ ọyaba. O wee nata, ọ nọrọ ihe in hospital for 2.5 years. Even after that, ọ mụkwaziri ka esi aga ije aga. After that, o bido akwụkwọ na St. Andrews Adazi-Nnukwu. Na ya ka ọ gụsịrị. E wee kwubere ịgba bọyị. Ofu onye ụmụnna anyị bụ Emos Obinwa wee kpọrọ ya itreni ya n'afịa. Oge ọ mụtasịrị ka esi azụ afịa. That Emos na Julius Akanegbu nke anya na ya bibu wee tụkọ ego £2 wee nye mgbanwe. O wee bido his life. Mma sị na Chukwu nọnyere ya. O tere aka ọ zụba that money. Ọ zụbazia ya senior wee nụọ nwaanyị wee mụta ụmụ 5, nwoke na 3, nwaanyị na 2.
nwa nke izu ọ mụrụ bụ nwanyị Florence Nkechikwuru Akanegbu. Onye nke ọzọ ọ mụrụ bụ mụnwa Prince Ogoo Akanegbu. Onye nke ịtọ bụ Chika nwanyị kwa Akanegbu. Onye nke nọ bụ Prince Anthony Ifeanyi Chukwu Akanegbu. Onye nke isezi bụ Prọfesọ Ben Ndubuisi Akanegbu. Etu a ka o si wee nwa ya. Nyanwa biznes, o bido biznes besizie turn into woolen store. The privileged n'oge anwa ndị Igbo jebere obodo oyibo ịgụ akwụkwọ. That's what made him so popular all over Southeast. Ndị onye ọbụla na-eje ịgụ akwụkwọ n'obodo oyibo oge anwa, ihe egoriri suit wee jebe obodo oyibo. Ndị oge anwa ego adịrọ etu o si dị kịta. So onye bịa goo ya suit ibe dị ka 5, o nwere ike kwụọ ụgwọ 2, jide ụgwọ 3. O jesi obodo oyibo natara ụgwọ ọrụ, ọ bịa kwụtọpụa ya ndị ọzọ. So that made him, ịfụ na abịazịa na ndị anwa nata anụ nọ na gọọmenti, na o nwere onye ọmarọ n'ime and o nwere onye ada ekwu good of him. From there his business grow and o train kwa so many people bụ ndị be anyị ma ndị mba. Akpọbafa o nwere ike take a very big time. Ndị anwa nwere tasikwa onwefa train kwa more and more people. Nyanwa mesie jego anyị na Nkwo na Enugu State now, but before then ọ ka bụ Anambra, Vancha bụ Anambra State na 1962 wee bido that farm. Nya ka a na-emezi agha wee bido na 1967. 67 anwa ọ ife ọ kọtara n'ugbo anwa oge agụụ hiri ya. Mma asị na o nwere onye ọrụ ukwu ya asị na o liri ego ya, o nwere onye ọrụ ukwu ya asị na o liri ji ya. Ọ na-ebute maka o bute ọkpọ onye ọbụla na-eke just like that ka kwashi ọkọ ghara igbu mmadụ. So Chukwu mekwara o trainere anyị. We are almost 5 chapel graduates, and to God be the glory. Ọ kụziri anyị ife nke ụwa, gwa anyị na onye ọbụla na-echekwube n'ego group maọbụ ego ifere, ịma na onye ahụ chọrọ ịnị ya onwe n'iyi. Get contented with onye Chukwu enye na ya, na-etunyasi wee bie ndụ nke ya. And anyị hope be na asị na na-ejebe dibịa mee nke a be dibịa, na o nwere onye abụ dibịa abụrọ Chukwu. Anything Chukwu ga-eme, and we believed on it. And Chukwu mere anyị etu anwa. And abịa na family anyị, extended family anyị, ọnyanwa bridge ya. Mma asịkwa na abịa na Oraukwu kịta na o nwere ndị anyị eji tụnyere our family maka na anyị dị more united. Ọ bụrụ ọnụ ka m na-etu bet. Ọnyanwa puluru onye ọbụla together, anyị wee jikọọ ọnụ nwa. Anyị nwa bụkwa ụmụaka na-etolitekwa na-atara anyị kwa to keep it. Onye alị ka mma asị na ife ọrụ karịsịrị. And then abịazịa na Oraukwu, tomi onwekwa family dị na Oraukwu ya asị na erighị ego ya. Onye ọpụta kwuo ka nkọwarị etu o siri by one way or the other, maka na o nwere ọdọ ya akpa oke ife ọmụ ife anwa dị right and just. So beteluzie during the way nwee problem na Oraukwu, 2 villages against 6. Ọ bụbu Onuoha and Huan, ya 4 against 4. At a stage, ọ tọnụzịa 2 from upper here, join and Uruan. E wee lụzie ka atọ mkpere bata wee kwuo ndị nweburu igwe fa chọrọzi achọ na igwe ọzọ na-arị enweta igwe ọzọ.
in short, nyanwa onwere oge o ji chọọ ịbụ igwe. Onye nyanwa nominate ịbụ igwe bụ Dennis Ogbulude, Onuoha oge ahụ. But as God may have it, oge ejezi mbọsị a ya ekwu ya, the 6 villages na ọnyanwa ya abụọ igwe. Etu anwa ka issue igwe si wee bịa. Mana to God be the glory. Government must recognize as they recognize the Igbo of Oraukwu. And to his own capability and ability, he delivered even in Oraukwu were in peace. Ochiri Oraukwu for 10 years, 1976 to 1986. I think again the 1974, so 22 years. God, 24 years, 22 years. Kam mwari ya mụ na ya nwee ebe anyị nọ na moto eja. Wee sị ya na m chọrọ ịba Lodge of the Odd Fellows. Mgbe mụ na ya na-akọbụrụ na aka o nwere ife anyị kọlido, wee sị m na itren mmadụ ya ife dịka ụmụaka ịmụta na ife ihe eme ịdatị na-ewe dị ụmụaka ịma na ịnweta afọ ọfụma bụ you try to love them and make them to love you, because na ụmụ ịlọvụ anyị na ị na-edizi ịgbakasị arụ sim, because ọ chụ ime anything ọ sị papa nụ ife a nya ya eme ma ọnya chọrọ imenụ ka papa ya esi teki ya ofe ile na papa ya eteki ya oke ọ kwụsị ime ya si mana ọ bụrụ na ịbịa were osisi na-aka ụmụ ị na-eyi ife ha egwu na-egwu ka ya na-atụ ya n'oge ị nọrọ nso fa nwere ike ime ife ọya abụ ịnụ ya esi na ọ bụrụ nga ịmụ ụmụaka si mma n'ime ụmụ ị kafa lọvụ anyị dat na-enwesịghị ife niile ịchọ n'ụwa. Mgbe esi mbọsị akwa nsị ya na m chọrọ ịba Odd Fellows, onekata m anya mụwa amụ ọsị mụ kedu ife nji Odd Fellows eme, nkọbarịa etu m si mata kọsịarịa ọsị m oke na nyanwa nọ night of Mulumba. Ọsị m bet na ọ bụrụ na ya mụ ife etu nyanwa now na ya ma aba night of Mulumba. Sim because na ịbara na that society na onwe okwu pụtara nụ ọ bụrụ na onye otu unu nọ na ya dị involved ma ọ bụrụ ọsị nke anya bụ example kịta Oraukwu na onwe ife sebere ndị Anglican na ndị Catholic na onwe ike ndị Catholic adị wrong na ifefa na mana duto na ya bụ night of Mulumba na ya akwụ ebe ndị Catholic kwu si ma etu a ka ọ dịkwa ndị Catholic na ndị obodo si mara ọ bụrụ na onwe na ya nọrọ na ya apụta wuo obodo na ife bụ the truth na okwu anwa si ma na nke ipuo ya ma gbọdana n'ọnya bụ eziokwu si mụ na ọ bụrụ na eji a na-egbu mmadụ n'okwuru eziokwu na nyanwa aka anwụ gosis na ọ bụrụ na a na-egbu mmadụ n'ebe ọ na-ekwu na nyanwa ama anọzi because na anya afụgo several ndị ya agba apụta kịta na-arịọ ya biko ya gbaghara fa na ya mara ibe onwere ife ya mere fa maọbụ a na-arịọ ya gbaghara n'ọfa ọmazi ife ya famili ya na-atụ egwu na ike na ife na-abịara fa bụ nyanwa na-eme since so na with that nke ipụrụ a na-etu a mụ gbachite onye ọbụla nkịta ife onye mmaara na the truth ma atụkwa na onye ọbụla egwu mụ kwuo ya etu anwansi mara ya hapụ onye ọbụla na-eje and I try to keep to it. Ọnya na-esekwuru mụ na ndị mmadụ up to today, but I don't care ife mma nkwụsịrị a na-esiokwu ahụ ife onye na-ekwuzi na ọ na-ekwuru onwe ya ọnya ka nke ipu wee ruo to this
ife dị nnọọ. Unu jukwu onye unu na ya yi wee bịa ọ ya agwa unu na ndị stọbọn ndị abụrụ na nna achọ okwu, but na stọbọn ndị na mafụ eziokwu no matter what happens, rapụnye eziokwu ji ekwu ife ọzọ ka m wee sate ọsọ egbu my best friend, even my brother. Kịta ma ọ bụrụ na ife ọnkwụsie nye eziokwu onye be nsogbu adaghị ha nwe ego ewere m ego mmeri mme nwere ama ntụta alụ ahụ ejije funa solve the problem amicably ka ọ dị na order. That's me. So even na advice people bụ o nwere ife erite n'ụwa. Ife erite n'ụwa bụ na ị na peacefully. O nwere onye na-echere ife ọjọọ, onye na-echezikwa ya onye anwama ịbanyebeghị lahụla onwe ya ụra. Like people na-eti mụ na my brother anyị na-anọ obodo anyị always. People are ụfọdụ na-abịa akwụmfu onye chọtawa nkịta o bụ polisi bịa onwe ife nji polisi ya na mbọsị Chukwu kwuru na mma anwụ mbọsị Chukwu kwuru na mma anwụ ka mma anwụ. So na ife m believe n'ụwa bụ live and let us live. So o nwere ife mmadụ ritere n'ụwa your mind dịra n'open. Ife ọsọkwa people na-eme mbọsị anyị Chukwu si na ya anwụ ka ya anwụ. In my life o nwere day nnọkọta I think you say, is there any accident in death? After my long thinking, there is no accident in death. There is no accident in death. Na-etu a Chukwu si prescribe ya dị. And ọ na mmadụ nche mee you understand it like that, the world will be a good world. Ị na-anya geeti anyị bụ ụzọ wee cross wee gee turu. Okay, it's two entrance here and here. Ụzọ a bụ ụzọ motorable road. Ọnya bụ ụzọ gabụrụnụ. Okay. Mana oge e nyeziri igwe ka the villagers anonymously si blọk ya ụzọ a. Okay. Ka o wee nwee enough compound for ime ceremonies. And that's what has done. Okay. So etu a ka esi wee mịa. Like I said, unu anyị dịbụ that side. Okay, side akụna anyị. Nke a bụ ụlọ nwanne nwoke nke ọtọ. Okay. Wow. Ụlọ nke a bụ obi anyị ebe a ka diọkpara suppose ibili. Mana ịmago oge a na-eji azọta anyị nyanwa gbadazia down wee je zọtakwa anyị wee down that place. Okay. So feta ka ebika ebe a. Mana ofu nwa ya fa apụtakwazi obi ebe a. Wow. Okay. Nke a ikwubekwe maka nke a? Nke a nke my father. Okay, nke a bụ nke your father. Wow. Ọ lụrụ ụlọ a na 1976. 1976. Mana ọ bụrụ na ọ dị etu a. Okay. Na anyị nwa modernizeziri ya wee dị etu a. Mana the whole building etu a kịta ogologo ya onye nwa lụrụ ya. So mana unu ka ọ bụkwa mgbe a? Unu two-story building etu a. Wow. Mana ọ dị normal two-story building a na-arụ. I message them modernize to this. So this is massive, man. So one of Kebodogwu na-ezu ike maka na like onye Nke a my mother. Okay. Okay. Nke a bụ nne my father. This is great history home. My father dị na n'ime ebe n'ebe anyị si pụta. Ebe anyị nọkwa ka ọ nọ. Biafra ya nọ. Na nke anọ maka na efe eze okene ya maka na eze ada anwụ na ọ nọ. No, once we made this thing, POP nka. This is everlasting one and all the unique. Obro nka na me, okay for nka no. This one, do you know how can the new one amma? Okay. Okay. Wow. Never know. So this is called the great man. Onya na ekoku e bonya gosi aka Afor. This is a great man. So wow. So this is great. Where we are now is the foremost palace in Oraukwu Kingdom. Okay. Here is Abor's palace. Afor was the first Igwe who gave birth to Igwe Sami Abor
Igwe Onugbu. Okay. And we are in the palace in Ota village, Oraukwu. So this is the first palace. The first palace is here. This is where the kingship started. Yes. So you know you put the vintage house. This Yes. is stone house. Yes. So everything about kingship is royal. Look at it. Yes. So it's a symbol of words. No matter how you say it, it's like wherever you see a palace, you will see words. Yes. Huh? This place started. If I don't know actually, but I'm sure it is in the 40s. The first Igwe must have been the Igwe are in the 40s, because I know that Igwe Sameabo was in the 50s. So that's the history, the little history I know about here. Okay, this is massive, man. Igwe Sameabo, Igwe Onugbu. This house is a vintage house, and Igwe Samuel Abo, Igwe Onugbu. It's iconic. Yes. And everything about this house is like original. This is how it was built. Yes. Even the wood. If they are not superior, tear and wear of time, sun, rain must have dilapidated them. Yes. So but you can see they are still intact. I'm impressed. So this is what we would like to keep history. History is very good. Yes. Because if like this house is no more, you cannot even trace where the first Igwe. Look at this door now. You hardly get this, but this is one of the heritage of Igbo arts. Yes. This is original. To get this, you know what it takes is creativity. Yes. It's creativity. And the Igbo culture, we used to have this as our artifacts. Yes. Most of them are lost now, but they are still present here. Do you know this wood? No ant can. No ant can. If ants could have touched it, it would have been gone by now. Yes. Very precious. It's true. Very precious. So I saw this in a palace of Igwe, the Aguna. Okay. Okay. Yeah, I saw it. So here is the foremost palace in Oraukwu. That is where we are. And this is the Obi. Okay. Yes, this is the This is supposed to be the seat. Wow. That's the throne. Wow. Wow. Okay. This is wonderful. Wow. Obieze. And this is the throne. This is the first throne. Yes. In this Oraukwu. You see history. This is great. Wow. This is great. Historical. Very, very. Thank you.